isiokwu anyị bụ bịa taa bụ gịnị? Do not compare yourself to anyone. Ịnụla ya? Do not compare yourself to anyone. Anwakwala anwa. Were onwe gị wee na-atụnyere onye ọma. Mmadụ iji onwe ya tụnyere mmadụ agbanyeghị ihe ọbụla na-eme na ndụ gị, hịnya n'otu ahụ na-eme n'otu Chineke jiri mee gịnị chọọ ya. Asịkwanụ na ọ ga-abụ na m gara ịbụ ụdị onye dị otu a ya ahụ. Mgbe ụfọdụ ọ na-ebute ka anya mmadụ adịla gị n'ebe gịnị ịnọ n'ụkwụ gị. Mgbe ọbụla ị nọgidere ihe ị nwere anaghị eju gị afọ, mgbe ahụ nke ị na-eji onwe gị eme gịnị atụnyere onye ọzọ. Mgbe ị nọgidere ọnọdụ na ebe ị nọ oju gị afọ, ị naghị ahụ ya ka o nwere ihe ọgwụ. Ọ mgbe ị na-eji ọnọdụ ahụ eme gịnị atụnyere ọnọdụ onye ọzọ. Dịka anyị kwuru na mbụ, onye nọ n'ebe ọ nọ, ebe ọ na-anọghị a na-agụ ya ime ihe onye ahụ na-ahụ ebe ahụ. Mmadụ ịmata onye ewu bụ mbụ, o nwere ihe Chineke kere te gị n'ime. Kpakam. Ma ịmatabeghị onye bụ, ihe ha agaghị apụta ihe. Ọ bụ mgbe ị matara onye bụ ka ị ga-ama na o nwere onyinye Chineke kpọrọ gị dịka mmadụ tee gị n'ime. E nwekwara ike ya wuru onyinye inye gị ndụ, iji ndụ zọọ ndị ọzọ. Ma ịmatabeghị ya, ọ dịghị ka onwe gị ihe bụ, mgbe ahụ ka ị ga na-eji ndụ gị na-atụnyere gịnị ndụ onye ọzọ. Anya na-akọwa m ihe ndị a. Ịma anyị nọgide ma anyị agụpụtaghị n'akwụkwọ nsọ dịka ọwa egwuregwu ihe anyị na-egwu. Eziokwu. Ọ dịka ọwa egwuregwu, ọ bụghị egwuregwu ọ dị ya. Ngwa ka anyị gaa n'akwụkwọ ndị Galatian isi nke 6 amaokwu nke 4 na 5 ya. Ihe ọ sịrị ebe a, ngwa ṅaa m ntị, m gụcha ya na nke ndị iti ma bịazi tapịa ya n'asụsụ nke anyị ọ dị mma. Ọ sị, for each one shall bear his own load. Each one shall bear his own load. Ma gụọkwa ya ọzọ nke anọ ya wee sị, but let each one examine his own work, and then he will have rejoicing in himself alone and not in another. Kpakam. Ebe anọ bụ isiokwu a riri onye were nke ya, nwanne were nke ya. Ka m gụọ ya n'asụ Igbo. Maka onye ọbụla nwapụta ọlụ nke aka ya, mgbe ahụ ka ọ ga-enwekwa ihe ọ ga-enyere n'isi ebe naanị ya onwe ya nọ, ọ bụghịkwa n'ebe ibi obi ya nọ, ma ọ bụ ebe onye ọzọ nọ. Ebe onye ọzọ nọ. Mgbe ọbụla ị matara ihe bụ onye bụ, ị ga-ama n'eziokwu n'ịdị iche n'ebe ndị ọzọ megịnị dị. Kama ọ naghịkwa anyị ghọta ka m dịka the Baptist dị, ị ga-adị ka Baptist dị. Ụbọchị Chineke kere Baptist ọwụ ụbọchị o kere gị. Ka anaghị eme mistake. Ọ naghị eme amaghị ama. Ọ naghị eme amaghị ama. O mere nnọọ. O mere ya dam. Ebe ọ bụ na ị matala ụdị onye bụ, o nwetụla mgbe ị nọgidere na ndụ gị chee gịnị mere m ji bụrụ ụdị mmadụ a mbụ. Gị kwa makwara. Nnọkọta n'otu ahụ emsiri Baptist nwe obi achị, nwoke ji nwaanyị. Bịa. Mgbe ọbụla nwoke ji nwaanyị, anyị nwaanyị ji nwoke. Ọ nwoke ka anyị ji. Anyị ji nwoke. Were ọlụ gị kwuo iji. Ihe a nwere ihu abụọ. O nwere ndị ga-ebe akwa arịrị a, ya hụrụ na ha bere ya ka ha chọpụta ụdị ndị ha bụ. Nwekwaranụ ndị ga-ebe akwa arịrị a, ha bechaa ya, ha baa n'ụlọ ọnụma ga gbuo onwe ha. Ọ bụghị dị nke ahụ. Nke anyị ga-achọ ka ọ bụrụ eziokwu bụ gị bee akwa arịrị a, gị chọpụta Chineke, ebe ọ bụ na ọ dị otu a ijiri otu a kee m, o nwere ihe mere o ji dị gịnị otu a. Aga m adị otu a mee gịnị jere gị ozi. Aga m adị otu a gịnị rụọ ọrụ gị. Ebe ahụ ka anyị na-asị unu ya hụ na inwe ihe dịka ihe regret ahụ, ịkwa mmakwara ahụ, ọwụ na nke ime mgbanwe, ọwụ na nke ime njọ. Jụọ ajụjụ, jụọ Chineke. Nke a na-asị na anaghị ajụ Chineke ajụjụ, anyị kwere na nke a na-ajụ ya. A ga-ajụ ya ajụjụ na nke a. Ke ihe i kere m ka m bụrụ, ke ụdị mmadụ ị chọrọ m bụrụ, ele ihe ị chọrọ ị kpọbatara m n'elu ụwa ka ọ bụrụ ka m abụkwala gịnị ihe na-abaghị uru. Chineke ga-eji aka ya mee gịnị kọwara gị ya. Ọ kọwara gị ya n'ozuzu oke, ị ga-amata na ịkwụ ụta adịghị na ndụ na-eme gịnị adị. Maka ọ sị nṅomi ahụ nke anyị na-aga ileba anya. Ọnwe ya
bụ nke anyị na-aga ileba anya is the difference between emulation and comparison. ị na-ekiri na-anụ ihe ọ na-ekwu masị ha Chineke kedu mgbe m ga-anọ na-asụ Igbo na-asụ dịka yọ Chineke wee zaa ekpere ahụ ugbu a ọkwa m nọ gị ya ihe a bụ ịdị nṅomi anyị na-ekwupụta nke ahụ a na-ekwu comparison iji onye ga-atụnyere ebe ahụ dị chere ọwụ dị gị ịgọgọ okwu n'ọnụ ọ na-eme mmadụ ga-enwe anya ụfụ nwa ọbara mgbali elu n'ebe mmadụ nọ ele dị mgbe m ga-adị ka onye nke gwa onwe gị ele mgbe m ga-abụ ihe ahụ Chineke chọrọ ka m bụrụ anya na-ajụkwanụ mmadụ iwezuga onwe ya n'ọgba anyị nọ n'ime ya okwu bụ ị chọrọ ka ị hapụ ihe nṅomi wezuga onwe gị na gịnị n'ụwa iwezuga onwe gị n'ụwa abụghị ka ị nwụọ ka isi n'ụwa kama ụmụ ihe ndị na-emegasị n'elu ụwa ụmụ ọchịchọ a na-achọgasị n'elu ụwa gị isi mba adị m iche ka m wezuga onwe m lekwa ụdị ihe m ga-abụ dịka ụfọdụ anyị ma dịka i kwuru gị nụ na enyi gị nwoke abaala ụba amaghị ebe o siri baa ụba ganụ na ọrụrụ ụlọ amaghị ihe ọ na-arụrụ ụlọ kasị ọkwa onye amụ hụrụ nwanne ụnyaahụ onye amụ hụrụ ụnyaahụ ọkwa onye amụrụ n'afọ gara aga gịnị ga-eme ọ ga-eji na dị ụta ya hụrụ m dị ụta wezuga anya gị na ụmụ ihe ndị ahụ kama m agaghị enwe ego kama mgbuo mmadụ nke taa nke na-emekwa echi ị gazie na ị ga-egbu mmadụ tinyezi isi gị n'iwezuga mmadụ iwezuga onwe ya n'ụwa aga m ebula ebe ụmụ nwaanyị nọ ụmụ nwoke sokwa ya mana ka anyị itigide n'ebe ụmụ nwaanyị anyị si ka anyị bịa leba nwa anya n'ebe ụmụ nwaanyị nọ oge ewe anya oge buru ibu maka na ihe nke ụwa ama m ka rie ime n'ebe ụmụ nwaanyị nọ ama m ka isi fụ ịma ihe mere o ji dị otu ahụ ihe mere o ji dị otu ahụ bụ ịma ụmụ nwaanyị ihe ọbụla ha hụrụla ụfọdụ ha ọbụkwa ha niile anya ha na-eme gịnị adị ya ịjụ m nnọọ ihe Chineke ọ na-adị m ka Chineke ya na ekwensu ọ gara ọgbakọ kee nsị gị ụmụ nwaanyị na ego nwaanyị ga-amacha na ihe a na di ya na-alụ ya n'ụlọ n'aka ya erugu ya ụọma kpọmkpọ n'ọnụ nke a sịrị gị n'ụbọchị taa ọ bụ ihe nọ na ndụ ụmụ nwaanyị achọrọ m ịdị ka onye nke a achọrọ m ime ihe onye a mere ị maghị na ihe ha bụrụla osi na-eme gịnị ezu n'obi ụtọ gị ọ bụrụla osi a thief of joy yes na-ezupụ obi ụtọ gị ị gaghị amakwa mgbe ahụ obi gị ga na-adịsị aga m merere nke a tupu ị na-ama ihe na-eme na obi ọjọọ abala ebe ị nọ obi ọjọọ ejula ezinụlọ ụmụ gị kwuo okwu ịta ha arụ niile di gị kwupụ ịta ya arụ niile ya were chọrọ ịdị ka onye Mgbaafọ na Mgbeke nke ọzọ wee bụrụ ya Baptist na-amụ ntị ịma ihe na-ewute m na ndụ a ịnọgide gaa anụ na mmadụ ụmụ ihe ndị a na-ebute ị na-ele nwaanyị anya ọ sị gị go and sit down you think what you do I cannot do that what a man can do a woman can do that anyị tụlekwa ihe ị ga-ama na okwu anyị esighị n'ebe Chineke nọ bịa ebe Chineke kwesịrị gị kwudo ụdị okwu ekwu kama onye na-apụ okwu n'ọnụ ị ga-asị na ị ga-eme nwoke ga-eme karịa i chefuola na ọkwa na anụnụ ahụ nwoke ofu mgbegbe nwoke eji wee kpụọ gị nwoke nwere nsaa ewepụta ofu wee kpụọ gị wee hapụ nwoke isii ngwa ka m bede ebe ahụ nke a mere ka m mata n'eziokwu ọ tọgbuola m obi dị m ụtọ n'isiokwu nke taa anwala anwa eji onwe gị tụnyere gịnị onye ọzọ what a man can do a woman can do with far better is a devilish word. It's a devilish word. ọwụ okwu si n'ebe Chineke n'ọba kama ọ bụtụrụ na ị ga-etinye ọnụ gị taa what a man can do a woman can equally ya dịtụ fair atụle ya atụle ọ bụghị nke you can do with far better ya bụrụ na Chineke nyere gị sị gị ngwa nọtụ n'ọnọdụ a nwoke nọ ya adịzie gị ka ị ghọọla ihe ahụ nwoke kwesịrị ịbụ ọ bụghị ya nwaanyị na-akwụ ụgwọ isi nwoke ụọma nwaanyị na-akwụ ụgwọ isi nwoke nwaanyị anaghị akwụ ya ọ na-eme ya mana ya bụgoro na di ga-eji ihe ego
di ga-ejigo mana ọ masịrị ka di gị ahụ lụọ onye chọrọ nwoke ahụ lụọ gị gị ifu na o jighị ego ya gwara na gị waji ego gị were ego nye di gị onye ahụ abịa legosi ya wee kwụọ ụgwọ ọgwụ ya ga-agakwụ ya ọgwụ ga-akwụ ya gị ma kwụrụ ya ọ na gịnị na-akwụrụ ụgwọ isi ahụ iji jikọ ya ọnụ gị wa bụ nwaanyị ekwuzi na ihe di gị mere na ị ga-eme ya karịa ọwa asị ma na-asị na ihe di gị mere na ị ga-enyere ya aka ka o mee ya ọfụma ọkwe na-aghọta ma ọ bụ na ị nwere ike ịgbalị metenwu onye ahụ di gị mere ọkwa ediwe maka ọ na-agba Chineke obi unu na-asị ihe nwoke mere unu ga-eme ya karịa